Govano Soludo ekwumogone agbasara ogodo nye ube Anambra State ga-akawanye mma bụ ebe ndị ji ego achụ ego ga na-ahọrọ ma bere ebe ndị mmadụ ga-enwe mmasị ịbịa biri na-achụ ego na-atụnye ego ha ma na-ekpori ndụ. Gọvanọ mere ka amata nke a n'oge ọ ga-arete ebe ọrụ na-aga na flyover Ekwulọbịa bụ nke nwekwara ebe bọọsụ si aga alụlụ. Onye nta akụkọ anyị bụ Valentine Mbadoga kọrọ akụkọ a n'uju. Bụ ọkammụta Soludo kọwara ọrụ ahụ bụ nke ga-eguzobe steeti a na mpaghara ọ ga-eji wee dọta ọtụtụ ndị eji okwu ha agba izu yanakwa ndị oji ego achụ ego na mba ụwa niile ma ọ bụrụ na alụta ụzọ ahụ. O kenere ndị obodo ahụ nakwazi ndị bi na gburugburu ahụ maka nkwado ha ma kwukwezie na otu Ekwulọbịa si wee bụrụ otu n'ime obodo n'ime ndị buru ibu na steeti a. Ọrụ ahụ ga-abụrụ ya ezigbo ihe mmepe. Aka na-achị steeti a bụ onye yọrọ onye isi ọrụ ụzọ ahụ ka o mee ngwa lụọ ụzọ ahụ ọsịsọ ma kwekwezie ya nkwa na gọọmenti ya ga na-akwado ya n'ihe ọbụla ọ chọrọ. O ji ohere ahụ wee dụọ ndị Anambra ọdụ ka ha ghara ịdị na-etinye aka na gọọmenti ma ha na-alụ ihe ọbụla ha na-alụkwa. Ndị obodo ahụ bụ ndị nupụtere n'igwe nakwa n'obi aṅụrị ịnabata aka na-achị steeti a jiri ohere ahụ wee gụọrọ ya egwu ncheta ọmụmụ ya iji wee cheta ụbọchị a mụrụ ya. Ọtụtụ ndị bụ ndị sonyere na njem nleta ahụ bụ ndị gụnyere nwunye aka na-achị steeti a bụ Osodieme Nonye Soludo, onye omebe iwu na-anọchite anya Agwala constituency nke abụọ bụ Honorable Tony Mobiike, onye isi ndị ọrụ nyegara aka na-achị steeti a bụ Maazị Ernest Ezeajoyi, onye isi oche Anambra State Sports Development Commission bụ Maazị Patrick Onyedum nakwa ọtụtụ ndị ọzọ.